ndị ọma ekene m ntị daalụ Chukwu ya gọzie unu ka unu si so issue akwụkwọ anyị bụ Enuani Cultural Forum. Atụtụ inu na-abị ka anyị ga-enebanye anya tata. Nke izizi asị na nwata kwadị asụ onori nke ịkpọ na-abị asị na mbekwu agbami n'ụtụtụ kwa eji egbu ya bụ atụtụ inu na-abị akwụzini mmadụ ka esi agba mbọ n'ụzọ ụtụtụ ke mmadụ si agba mbọ oge o ji nwe nye ndị oyibo akpọ in the time of your youth. The first proverb, which is nwata kwade asụ onori, translates to mean it is at a very young age that one can cultivate a very large piece of land. The second one, which is Ototo kweje wumbeku abami. In English it means the bleeding tortoise should best be killed in the morning. These two proverbs teaches you the importance of waking up early, going about that very business that gives you money. It also teaches you the importance of making plans early, especially while you are still young, so that when you are aged, you will not have to depend on social welfare to survive. These two Enuani proverbs teaches you the rudiments of early planning, especially while you are young and energetic. Dalone. I encourage you all to like my page, share our videos. We will be unveiling more very interesting topics and discussions, especially as it pertains the very unique Enuani people. Thank you and God bless you. Onye sini ya buchi ya mekani bojibulu chukwu magani veno wasina chia dimma iveno wasina chia dimma.